ekelela m Igbo asị m ka echi ya zere ọ ga-adịrị nwoke ma na nwaanyị mma. Ọ bụrụ na wee na-ege m ugbu asị m adịrị ụlọ mma. Tata ga-apụ iche maka na eji m okwu bara uru wee bịa. Ụfọdụ n'ime unu na-ekiri m na mba ụwa dum, kachasị ụmụ Igbo, ana m asị na ọ ga-adịrịrị m niile mma. Mba ọbụla ị nọ wee na-afụ m, ana m asị na ọ ga-adịrịrị gị mma, maka na ọ na Chineke kere Igbo ga na-echekwa unu, na-eje eje ma na-abata abata. Ebe ọbụla unu nọ, ihe ọbụla unu tinyere aka na ya ga na-aga nke ọma. Ụmụ Igbo, ebe ọbụla unu nọ, ọrụ ọbụla unu tinyere aka na ya ga na-aga nke ọma. Unu debe aka ọrụ ọcha, maka na a sị na oji ọfọ na-ana, jide ọfọ na-eme ihe ọbụla ị na-eme. Unu ga-eje kpata ego weneta na ala unu, ọbara unu na ogologo ndụ n'ime ahụ isi ike. Omenala Igbo mara mma nke ukwuu. Unu jisi omenala ike, ihe ga na-adịrị unu mma. Ụmụ Igbo, unu na-eje eje wee na-echeta mbụ unu, ihe ga-adịrị unu mma. Ụmụ Igbo, ọ dị mma ka m sị na ọ dị unu mma na eke, ọfọm na-agọrọ unu mana ọ ga-adịrị unu mma na eke, dịrị unu mma na Orie, dịrị unu mma na Afọ, dịrị unu mma na Nkwọ, ọ ga-adịrị unu mma na ọtụtụ, ọ ga-adịrị unu mma na ehihie, ọ ga-adịrị unu mma n'abalị, kwa ụbọchị niile ọ ga-adịrị unu mma. Ọfọm mbụ na ihe ọjọọ nọchiri ụzọ abụghị maka unu. Ọ bịara igbu unu ga-egbu onwe ya, ọ bịara igbu ga-egbu onwe ya. Nke a wee bụrụ m wee bịazie n'isiokwu nke njikọ n'ụbọchị nkịta. Ụmụ Igbo, isiokwu m wee bụrụ ndị amụma ụgha, ndị a nabatara ndị omenala mba ọzọ, ya bụ ndị isi ojii. Ụfọdụ n'ime ha ji ewere omenala ndị ọzọ wee na-anya isi. Ha chefuo na ndị na-anaghị asịkwa okwu esio na nkwụdịbe mba na-enyere mba nri. Nkwụdịbe mba na-enyere mba nri, mana ụfọdụ ji kpata nkwụdịbe mba ndị ọzọ wee jiziri ya wee na-anya isi, wee jiri ya wee tisasị obodo anyị Igbo. Gịnị ka m na-ekwu maka ya? Ije n'obodo ụfọdụ dị iche iche n'ala Igbo, ụfọdụ bụ ndị ejigoro amụma ụgha wee mebisi obodo ha, nke mere na amụma ụgha bụzi ihe mebiri obodo ha kpọmkwem. Nkewa wee jupụtazi ebe niile na ala be ha. Ewe obodo ị ga-aga, kama ha ga-eso usoro dịka ha si eme ihe na gboo, ọ na-abụ ihe mee, ọ bụ ewere ka mmadụ si chọọ ime ihe na gboo na Igbo. O je kpakpụrụ ndị ma ihe, ndị dibịa akara aka, ndị dibịa ha bịa ya aka wee chọpụta ihe na-eme, ha chọpụtara akara aka. Ndị dibịa ji eziokwu aga na gboo ka Chineke nyere ndị Igbo amamihe wee were ndị ha tiagasịa n'obodo ha, na-ahazi obodo, na-achịkwa obodo wee na-aga nke ọma. Mana ugbu a, gịnị ka anyị na-afụzi? Ụmụ Igbo, ụfọdụ kpọrọ onwe ha ndị amụma, ndị pastọ, mana akpa ha ka ha na-achọ. Ha nọ asị na ha na-arụ ọrụ ezinụlọ, anara ndị mmadụ nnukwute ego, nara ụfọdụ ndị ha asara isi, ụfọdụ ndị na-aghọta nara ha ego, sị na ha na-eji ewepụrụ ha ihe yiri n'obodo ha. Ka m gwa gị nwanna, ọ bụrụ na iso na ndị a na-eme ihe a, ma ọ bụ na iso na ndị bụ ego ha ego, maka na onweghị nke bụ eziokwu. Kemgbe ha jechara na be unu mechaa ụmụ ajọ ihe a niile, sị na ha na-arụ ọrụ ezinụlọ, udo ọdịgo na ezinụlọ gị bụ ihe kwesịrị ịjụ onwe gị. Wee na-ekele ndị niile na-ekiri anyị ebe ọ bụla isubata asị ya na-ekiri anyị na mbụ, ana m asị na ọ ga-adịrị gị na ama na Kpakpando ebe anyị nọ wee na-akwalite omenala na ihe ọma niile gbasara ndị Igbo. Ndị niile na-esonyela anyị kemgbe ụwa, nke a bụ ohere anyị nwere, anyị bidoro nke ọfụ n'iji na-apụtagasị wee na-akọwara ụmụ ihe dị asa anya.
unu ga na-enwe anyị kwa ụbọchị Fraịde, maka ndị na-akpọ sị na ha chọrọ ịna na-eso ihe anyị na-eme nke anyị na-eme na redio nke ndị ụwa niile na-akpọ sị n'ebe niile nwa na-ekirikwa na ya na-akpọ site n'ụwa na mba dị iche iche. Anyị na-ebido ịra na-apụta ka gị nwa na onwe gị wezi na-atịgasọ na ụmụ isiokwu niile anyị ji akwalite omenala ndị Igbo ka anyị wee jidesi omenala ndị Igbo nke na-agbaghị nke n'eziokwu, na-akpọpụta ndị dibịa akara aka, ndị dibịa ma ihe ekwe na-akọ, ndị ji ọfọ Igbo, ndị ma eziokwu, ndị ma omenala, ga na-akpọtagasị aka a na-abịa kọwara unu ka omenala anyị ji bụrụ ọka ibe, ka ndị Igbo ji bụrụ ana dị nsọ, ka ndị Igbo ji bụrụ ndị Chineke gọziri. Ana Chineke gọziri ọgọzi, ihe na-eme n'oge ya, mmiri na-ezo n'oge ya, anwụ na-eti n'oge ya, ihe ọma dị iche iche na-eme n'oge ya n'ala Igbo. Maka gịnị? Maka na ọ bụ ana dị nsọ. Ndị nna nna anyị ha wee dubekwa na ya wee mee ya ọ bụrụ ana dị nsọ, ihe ọma wee na-emere anyị gboo. Cheta na ndị Igbo na gboo oge ha ji ihe Chineke nyere ha ya isi, na mmiri na-ezo n'oge ya, anwụ na-eti n'oge ya, ihe ọma na-eme n'oge ya, ụkpụrụ na-apụta n'oge ya, abịakwa ha na-eri nri si na chi wee na-adị ogologo ndụ. Ọ bụ na kpakpando ka anyị na-akọwara ụmụ ihe a niile, mana nke anyị ji bịa n'ụbọchị nke taa bụ ndị buteziri nkewa, bute ịkpọasị, bute ajọ ihe dị iche iche, wee jiziri ya wee na-etisa obodo, wee na-eji agwa mmụọ dị iche iche, mere na ụfọdụ ada abazi ime obodo ha, ụfọdụ a na-anabazi be ha, ụfọdụ ada ajizi enyere ndị mmadụ, ndị ikwu na ibe, ndị okenye, ndị agadi nwaanyị na agadi nwoke aka. Maka gịnị? Maka amụma ndị si na ha bụ pastọs na prọfets na-edu ha. Chee ka ngwa gị nke bụ eziokwu, jụọ ajụ. Ọ bụrụ na idebe aka gị ọcha nwanne, nke a bụ azụ ka m na-atụbeghị gị ka ị mata ka ọ ga-esi wee dịrị na mma. Enwere ike nọ n'obodo dị iche iche, aka jide gị, ịmaghị ihe na-eme gị. O nwere ike ọ bụrụ na ị nọ na obodo dị anya, ihe ọ bụla itinyere aka dị aga aga. Ọ bụ nke bụ eziokwu bụ na ichefuru ebe isi, ịmaghị agụ nkeji gị, ịmaghị nkeji gị, ịjụghị ndị okenye bụ unu. Ngwa ụfọdụ n'ime unu ga-anọ ya sị gịnị ka ha ga-eme? Okenye ahụ nọ na be nna gị na nna gị ochie, onye isi nna gị ma ọ bụ nna gị ma ọ bụ nne gị, kedu ka isi echeta ya? Kedu ka isi echeta ya? Ọ bụrụ na icheta ndị okenye na be unu, ma ọ bụ nne na nna gị ma ọ bụ nna gị ochie, wee jee kene ya, nye ya ofe, mee ya ofe obi aṅụrị, ọ gọrọ gị ọfọ, gọzie gị, nwanne ihe na-agara gị nke ọma. Ọ bụ na ịmaghị na ọ na-akpọ ichie, okenye nwoke, okenye nwaanyị, agadi nwaanyị, agadi nwoke, ha gụọ ọfọ, ọ dị ka ewere ya nye ndị mmụọ n'aka, ewere ya echi nke gị n'aka ụzọ ga-eme ya. O so n'ofu ihe anyị ji eme awele ụzọ mmadụ anyị, mana ụfọdụ amaghị, maka na-asa anaghị esi ife ị na-emezi bụ iji were onye na-amaghị, onye na-esi na abụọ gị na-eji ebusara ya, ọ na-abụghị abụghị ọnụ n'isi. Iwere nke iwere si na chọrọ si na ya na-enye Chineke, na ya bụ pastọ gị, na ya na-ekpere gị ekpere. Nwanne, ebe ekpere gị ga-anọpụta ire ma oge ijere na ezinụlọ gị, na agbụrụ nna gị, na agbụrụ nne gị, o wee kọ ya bụ, biko ụmụ Igbo, eji na so ndị amụma ụgha wee bute nkewa n'obodo gị. Eji na so ndị amụma ụgha wee bute nkewa na ezinụlọ ndị be unu. Esokwa na ndị amụma ụgha wee jee na-eme ajọ ihe wee jụọ obodo gị. Eji na so ndị amụma ụgha wee chefuo nne na nna gị maọbụ ụmụnne gị. Maka na ndị Igbo, omenala ha bụ omenala ọdụmbe nwanne agba n'ọsọ, omenala na-ejikọta ụmụ Igbo, omenala na-ejikọta ndị mmadụ, omenala eji agha esi, omenala ndị obodo dị nsọ. Na nge ọ bụ na ị na-ekiri Kpakpando na mbụ, ọ bụ niile eso eburu ahịa, ị nwere ike ije kirichaa ụmụ vidios anyị megasịrị, akpọtara ndị dibịa kara aka
anyị anaghị eji apụta dibịa ọbụla maka na ụfọdụ ọbụ ndị si na ha bụ dibịa mana ihe ọzọ ka ha na-eme ha ji uche ndị asarịchi ndị omenala ndị ọzọ wee na-eme nke ha wee na-akapụ ndị mmadụ ego ije na Kpakpando nwere ike ị gaghị afụ ka ndị anyị ka na-esoro na-apịa aka ndị dibịa atọ kara aka nọ na Kpakpando TV kwamkwam ka anyị na-eje n'afọ ha na-egosi unu ka ha si eme nke ha ha na-ekwupụta ka ha si eme jiri eziokwu eme ha ọ bụrụ na ha anaghị eji eziokwu ha agaghị na-apụta imerikịtị ndị si na ha bụ dibịa ka a na-agba anyị jisịasị mkpọpụta nkwanụ ndị ọrụ ọwụwa okwu maka na anyị mana nke anyị na a na-apịa aka agaghị apụta ha na-ezugharị ezugharị maka gịnị maka na ihe a na-eme akacha ihe obi na Kpakpando ka anyị na-eji eweta ndị niile ụfọdụ apịakasịrị aka bụ ndị dibịa mara ama ndị nna nna ha ndị nna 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 ha dibịa ịgba afọ asị na ezinụlọ ha ha wee kasị obi ike wee na-eme ya dịka ndị na ha si na-eji eziokwu wee na-eme ya mere ihe anyị na-ekwu kpọmkwem bụ na ihe anyị kwesịrị na ike bụ omenala ndị Igbo otu ndị nna nna si mee jiri eziokwu wee na-aga ọ bụ ya ka anyị na-akwalite na ọdịmma ndị Igbo na ka ndị Igbo si ebi ndụ mmemme ndị Igbo na-ebe na mba dị iche iche ndị aka anyị na-eme ọ bụrụ na ndị a wetara gị ụka fụrụ n'anya ha agaghị agba gị okwu ha agaghị agba ndị nna nna anyị ha okwu ha agaghị agba ndị nna nna anyị ha were akwụkwọ ya wee were ihe niile bụ agbara ya uru wee kagbuzie ihe ọma niile dịka anyị si eme cheta na gboo ka ndị be anyị bidoro niile na-akwa nka na gboo ka ndị ndị nna nna ha bidoro na-ebe achọpụtagasị ụmụ ihe dị iche iche ewe ka anyị si alụ ụlọ na gboo n'ala Igbo ewe ka anyị si eme nchọpụta dị iche iche were mkpakọ na mgbọrọgwụ achọpụtagasị ụmụ ihe dị iche iche ọ na-agara anyị nke ọma maka na anyị kwee na chi onye na-edu ya chi ndị Igbo na-edu anyị wee na-asị na obere nke anyị ji gbogbo etu ị ga-azụ ịgọzi gị kwamgbe ị ga na-afụgasị anya na-akọwa aka sịrị gị ka anyị si mụrụ n'ala Igbo ka anyị si eme ya na gboo ị na-aghọta jiri asụsụ Igbo yere onye na-agwa gị maka na nke anyị bụ nke anyị asụsụ Igbo anyị bụ nke Chineke na anyị ji anyị isi ụfọdụ na-abịa ya sị apụta sị gị sụọ ya na bekee ụfọdụ nọ n'ala Igbo ugbu a afọ ha niile ka esi sachasịa ndị be anyị isi bụ na a na-ara ha afọ ha nara ha afọ na ụfọdụ enweghị afọ onye jụrụ nna ya jụ nne ya jụ afọ nna ya jụ ka nne na nna ya si jụ ka Chineke kere nna ya na ihe ndị ọzọ ji gozie ya iche na onye hafụ gị n'anya onye si gị chefuo nna gị na nne gị chefuo afọ nna gị na nne gị chefuo ihe ọbụla gbasara nne gị na nkasi Chukwu ji gozie gị iche na onye hafụ gị n'anya wee na-esogharị ha ajụjụ ka anyị na-ajụ ajụjụ gịwa ka anyị na-ajụ ajụjụ a mmadụ pụtara sị gị na afa nna gị jọrọ njọ mana ọ na-aza afa nke ha ụfọdụ na-aza afa n'ala Igbo ha amaghị ihe ọ pụtara iwe na-eso ụdị ndị a ndị na-eke n'isi gị mana na-eso jikwara n'ezu anyị na-ekwu bụ eziokwu nke Chineke maka na ala Igbo ka were ndị Chineke goziri ala Igbo ka were ndị Chineke ka ji ihe ọma Chineke kere ndị Igbo dịka mkpaakwụ na mgbọrọgwụ ihe ọma na ihe dị iche iche ndị na-agwọta ezigbo ọgwụ na-achịkwa obodo ha na-echekwa ezinụlọ ha na-agwọ ndị mmadụ ọrịa dị iche iche ha ka nọ n'ala Igbo dịka nsikwu ụfọdụ n'ime ha nọkwa na Kpakpando TV ya bụ ije na Kpakpando TV ya afọ na-esonye na ihe anyị na-eme gwa ndị niile bụ ụmụnne gị nọ na Kpakpando TV ka a na-akwalite omenala n'ụzọ pụrụ iche omenala a na-akpụ mmiri ndị ji omenala Igbo anyị isi nọ na Kpakpando TV isonye gwa ha sọbskraịbụ sokwa na kwalitebe omenala Igbo jee njiri aka gị kirie jee jiri ihe ọbụla gbasara ka mgbe ọ ga-esi weta onwe ha gaa n'iru baa uru mgbe ihe anyị na-eme ihe ọbụla ga-ebute ndị Igbo ka ha ga-esi wee na-aga n'iru mgbe ihe anyị na-eme ihe ọbụla na-eme ka ndị Igbo ga-esi wee were onwe ha were obodo ha dịka nna nna anyị si ka anyị bụ ihe anyị na-eme anyị ga-asị bịa kwalite omenala Igbo na Kpakpando TV na YouTube jee soro sọskraịb gwa ndị ọzọ otu aka ị ga-esi wee weta ike anyị bụ nke anyị ka anyị zọba nke anyị onye zọba nke ya okpere ajọ mmadụ
kelela gị kele ndị niile bụ ndị Igbo. Anyị na-asị na ọ ga-adịrị nwoke mma dịrị nwaanyị n'ụzọ pụrụ iche. Obi ụtọ anyị na ọ ga-adịrị ndị Igbo niile mma. Biko dododo ịchọ nke ọbụla nke ị chọrọ ịmata gbasara omenala Igbo ma ọ bụ ozi ọbụla ị chọrọ izipụ ndị Igbo, ije na Kpakpando TV na-ezite ya egwaghị ha na-ekwu na anụ iri ya, ma ọ bụ ije na WhatsApp anyị jezite ozi nke gị ejekwa na ụmụ WhatsApp nọmba 08023301976 maka ndị nọ na mba dị iche iche na mba ụwa ọzọ. WhatsApp nọmba ị ga-eji wee nweta ya bụ +2348023301976. Ihe na-asị m ya dịrị nwoke ma dịrị nwaanyị. Isiokwu n'ụbọchị nke taa, esokwala ndị amụma ya na-eji egwu ndị amụma ya n'ọnụ okenye n'ime unu na-eme gị. Ọ bụ ndị a na-ebute nsogbu n'ala Igbo. Ejikwana soro ndị ụka ụfọdụ nọ n'obodo na-ebu amụma ya na-anapụ ndị mmadụ nnukwu ego wee na-eje etisa obodo na-eje asị na onye nka na-eme nka na nka. Ha mechakwa nke ahịa ihe niile a agaghị ewetakwa efunugo ebe ha jere wee mechaa kpọchụọ amụma ihe a niile wee bute udo. Mba, ha anaghị ebute udo nke ọka a na-ebute. Ya mere ị ga-eji kwesịrị n'omenala Igbo ike. Nkịta asị ka anyị ji lelee ụmụ ihe wee gwaza ya ka ọ si ewutere na ọ nwere ka ọ si ada taa ewutere mana Chibinna anyị n'ike Chineke n'ụbọchị Fraịde mana Tọzdee ọbụma elekere anyị 3:30 ụbọchị Fraịde ọkụ elekere anyị 3 kpọmkwem mgbe o jiri nkeji 15 gafee elekere 3 n'ehihie n'oge ndị Naijiria. Anyị ga-anọ gbasara n'azụ na redio n'ụzọ ụbọchị. Mana na-asị gwanụ nwoke gwanụ nwaanyị gwanụ nwafọ Igbo niile ebe ọ bụla nọ aje sọbskraịbụ azie na Kpakpando TV kwalitebere nke anyị na-eme kwado na omenala anyị. Eweziri ụmụ ihe unu chọrọ ka anyị na-egosipụta unu na-ezitere anyị ozi na WhatsApp. Ewere ụmụ dọkụmentrị dịka esi eme dọkụmentrị ndị dibịa na-eje gosi unu dibịa ndị kara aka na-ewetagasị ebe ha na-agba afa na ka ha si agba ya egosi unu mmemme ha na-eme. Ewere nke unu chọrọ ka anyị mee mụ na-akwado anyị ejebe wee na-eme ụmụ dọkụmentrị unu ga-eji wee na-amụtagasị nke omenala Igbo si bụrụ ọkaibe ka anyị na-eme. Anyị ọmụ nwoke ya nwaanyị sị na ọ ga-adịrị nwaanyị mma dịrị nwoke mma dịrị unu niile ihe ọmụmụ tinyere aka na ya ọ ga-adịrịrị unu niile mma. Biko egbukwana ndị amụma ya wee na-ebutezi nkewa n'ezinụlọ gị. Ejikwana maka ihe ndị amụma ya na-agwa wee kpọọ nwanne ya asị ma kpọọ obodo ya asị. Jikọọ aka ọnụ na taa ka anyị dozie n'obodo anyị, ka anyị jikọọ n'aka wee wepụta bai ala Igbo na-anapụta ya n'aka ndị ọjọọ ma dozie ya maka na ọ ga-adịrị anyị niile. Ọ bụ udo ka anyị chọrọ. Dịka nsogbu na bụ ọ bịara igbu m ga-egbu onwe ya, ọ bịara igbu ga-egbu onwe ya, ọ bịara bụ ya bịara na nri ọgana ka nnukwu ya ga-egbu ya azụ. Mgbe na-asị jisi nri cheta na abụ Chizzy and ọ ga-adị n'ụbọchị Tọzdee n'ọkwa elekere ya 3:30 ga-abụ chebiri n'ụbọchị Fraịde n'ọkwa elekere ya o jiri nkeji 15 gafee elekere anya 3 n'oge ndị Naijiria. Anyị ga na-enweta omume kwadonu ka anyị na-eme. Jee sọbskraịbụ bazie na Kpakpando TV ga-abụ ebe ọ na-efu Kpakpando TV ji sọbskraịbụ ihe ọma jupụtara na ya. Jee na-afọ omenala akara aka na-eji afọ akụkọ ndị Igbo kara aka. Ụmụ vidiyo niile dị ebe a bụ vidiyo niile gbasara ndị Igbo maka ndị Igbo ga-eji were onwe ha anyị asọpụta obodo anyị dozie obodo anyị. Ụmụ ihe a niile bụ ihe a ga-emetagasị na ya na-akọ ya na-enye ịma akara ekwetụ ndị eji wee na-akwụkwọ na-atị ya ọnụ. Nke redio ụnụ ga na-akwụkwọ wee na-atị ya ọnụ na na-eme ụwa na-anụ ya ihe ọbụla chọrọ atụmatụ ọbụla anyị wetara na ekwu ka ga-esi mee kwesị ka ọ dịrị ndị Igbo niile mma maka na ọ ga-adịrị ndị Igbo niile mma. Abụ m Chizzy.